ngwa gee ntị ka anyị gụpụta ife anụmanụ nwanne anyị nwoke dere m na meseji. Amara m onye nke izi deburu si na ọ na-eje ịnụ nwaanyị na next week, ka onye ọzọ dere nke azụ ekwa si na ya na-ejezi ịnụ ya na ọkwa mma ife bụ update. Ọ sị m na ya na-ejezi ịnụ ọkwa mma ife bụ update, ka anyị gụpụtazie. Madam, ana m eje ịnụ nwaanyị obodo nwa m nwaanyị next week. Ana m eje ịnụ nwa m nwaanyị next week and ọkwa ịma update ọfụ dịsị now, ọkwa ịma new update enwe now, na ọ bụrụ na nnụzi anya na mma azabazi afa nyanwa, na ọ bụrụ na ọnụ si anya na ọ ya azabazi afa nke nwunye, so nya webe ma ọ sị nya webe nya wesisie m ike. Des iwe gbuo m ebe a, iwe gbuo gị ebe a. Ọ sị iwe gbuo m ebe a, iwe gbuo m. Chere ka njugodo iwe gbusie m n'ụdị anyasị mụ na anyị na-abụda kodo onye iwe ya egbusi, ka onye iwe ya egbusi ibie m oseti ya mụ na gị, ka onye iwe ya egbusi ibie iche isetara m update ya ekwa because echezọ m ịkọrọ ndị mmadụ, echezọ m ịkọrọ ndị be anyị update enwe na South na efere mba ụwa. A sị na kịta na ije ịnụ nwaanyị des otu ọ na-eje ịnụ nwaanyị ya kịta, o chukwu ọnụ ya kwuo na ọ na-eje ịnụ nwaanyị ya ekwa otu ọ na-eje ije nụ nwa anụmanụ nwa ya nwaanyị. O jee n'ọnyọ manzazi afa nyanwa, afa nna mpi ọ na-azọ manzazi ya ife ọ ya zabazi bụ afa delete ka ọ ya zabazi. Update dịzi n'obodo South na ifuku o si dị very excited ijeje change ya afa nne na nna ya nyelie. Hey, akara oyeri nke ka a na-akpọ akara oyeri in capital letter. Ọ dị so excited, so for your mind ị na-emegide m, for your mind ị na-emegide m nwa ije change afa nne na nna ị tara afụ wee ba nna gị wee tụọ ime gị wee mụọ gị wee nye gị afa wee baa gị afịa guys ka ị zaba afa nna gị ka obi na yara isi ị na-ejezi ịnụ ụmụ anụmanụ nwaanyị obodo, ị na-ejezi ka ị were afa mpa gị tụzụka n'akụ weziere afa nke nwaanyị zaba ewu ọfịa. Uche ebuzi anụ anyị nwa ya ewebezi ya wogbuo m ewegbu ekwa. Ọ na-ewebuzi m ewebu maka gịnị? Ọ na-ewebu maka gịnịzi? Mụ na ya osi ofu ebe, mụ na ya na-abụ na-azụ ofu afa. Nwanne m ịbụkwa bụ na anyị bụ onye Igbo na-anụ arụsị anyị onwefe gbasara mụ na ya akdes ihe gbasara oge ka o si metụta m na-abụrụ jos ka nkọ ọnya ka ndị ka dị virgin ndị aka mara ife na-eme n'obodo wee mụta ife about gị nwa akọchaghị akụkọ ya ka onwezife eji eme. For the fact na inwe nwaanyị obodo n'obodo, inwe nwa ya nwaanyị anụmanụ nwa ya nwaanyị, mụnwa mana afa gị echigo. For the fact na ị nwere anụmanụ nwa ya nwaanyị n'obodo, afa gị echigo, ada akọzi akụkọ ya again. So ka ife ojisi na-ewezi m iwe, jee nụọ ya zaa afịa. Yes, nụọ ya ka ịza afịa. Ịzara afịa nwere ife ochenji na ịzara afịa bụli a very easy way iji wee gbuzie gị before your time. Ị nwere idea obodo kele unu ji chen wee kedo unu gbaa unu okirikiri fria before unu na-esi ọnwụ ka unu jee nye ya afọ okeke, afa mpa Igbo okeke, ka ije nụọ ya ka isi hey nwa m nwaanyị akwa nụ sei na ịzawazi okeke. Ọ sị no problem, serious ọ sị no problem. Ịnụsisi anya ifọsbazi anya fọs ka oze ochiche nji eto okeke kịta afa atụgharị ya na-esizi unu zawazi afa nke nyanwa, afa nke fanwa ka fa wee mekizie sure na ebe a ka isi unu tana ifere ma owukwa ya ewu ọfịa dịka zombi anụmanụ